ofu maka dakene anyị na-asịgide na o ebe kodike ụmụ Igbo anyị na-asịgide ime na ọrụ ịrụrụ na ndị ọra Imo steeti ndị ọma ọlụzo na maka o nke gị na-asọrọ chia n'ọra anyị na-enye ekele o bịa were na-ekele Greetings, my brothers and sisters of Okpara, USA. My name is Emmanuel Oji, the current National Treasurer of Okpara, USA. I want to use this opportunity to show my gratitude to Okpara, USA's favorite son. Yes, Chief Tony Ebubedike Okpara. Okpara, USA is blessed to have the type of Tony, his style of leadership, and his demeanor. I'm using this opportunity to say thank you, Ebubedike, for a great leadership. You are the crop of leadership we lack back home in Nigeria. Please, as you depart, I hope you remain engaged. And also, I wish you all the God's blessings. Thank you again. The Honorable President General of the Regional Assembly, United States, from 2017 to 2021. Ogogibo, Vice President, from 2013 to 2017. One come na bo biala o ebe ko di ke loro ni wa yo bi o ma o onyo gbe ja kamba o opagi si ya bojuwe opagi si ni ya bo pa opagi si ya gaba niru o mama o ayi de kele ezi wa lolo chiwe Okpara Gamba, Ora, First Lady, the Chairperson, Ora Women's Wing, United States of America, Tony Okpara, Ebubedike Kewan. Anna Bedekele, Yakwe Bekamna, Haji Timothy Okpara, Chief and Lolo, Hygienist. Okpara ekweme kendaka ena kwekele Ebubedike wanne kam na bo Ebubedike kam na bo yobao anna menekele ezi mweja gamba onyoma Ebubedike ayidekele kwa ezi mwa Obinna Okpara ezi mwa Ebubedike nwa yiri nna ya n'obi okwu nwoke Ebubedike Ora Ọlụ Regional Assembly United States anyị na-asịgide ahead
maka dakene anyị na-asị gị na o ebe ka ọ dị ike ụmụ Igbo anyị na-asị gị imena ọrụ ịrụrụ na ndị ọrịa Imo steeti ndị ọma ọlụ ụzọ na maka o ndị gị na soro chia n'ọrịa anyị na-enye ekele o ya were ekele o onye na-agba nwere ihe ọ na-eme Ebubedike ndị yuta akpọwala a na-agba Ebubedike ezi nwanne dị na mba ezi nwanne dị n'ụlọ ezi nwanne amaka o Ebubedike anyị na-ekele Chief Tony Ikechukwu Okpara nwoke Jagamba Tony Okpara Ebubedike na ụmụaka, you were truly a servant leader. Thank you for your service, dedication, hard work over the last 8 years as the Vice President for 4 years and the President for these last 4 years. Even at the most unprecedented, difficult time in USA and the world due to the pandemic, you were still able to carry the organization forward, moving, encouraging, and ensuring that other programs are carried forward and are things that we plan accomplished. Thank you very much. I am very, very happy to be associated with you. This is Honorable Chief Paulinus Ifeanyi Chukwumosu, Igu Arosina Mandoba, the Chairman, ORA-USA Audit Committee. The Honorable President General, Olu Regional Assembly, United States, from 2017 to 2021.